Pakita na Peter ahụ nọ kịta na awụ Peter da Peter ahụ nọ n'ụwọ Akazayon wụ the Peter nọ kịta akefuru the Peter ụlọ n'etiti Jesus ahụ nọ na-akpọ Ebuka that Jesus ọ nọ na-akpọ Ebuka the Peter ụlọ n'etiti Jesus right now wụ Akazayon and the Zion member Akazayon na Zion member wụ the Peter ụlọ n'etiti Zion right now nọ n'etiti Ebuka ị na-ama gị ntị then oge Peter mapụrụ ntị onye bịara bịa kpọrọ nna ya ukwu ahụ tụtarakwa ntị ahụ tinye ya as Jesus ọwụ then now Akazayon na-amahala gị ntị Ebuka obi agapụrụ ndị gọọmenti that is why o ji nwee legal team ka achọrọ m itiritiri gị ọfụma ka akwụwara gị ọfụma ka ị hapụ ịkpọdebe this man Jesus and don't ihe Jesus o mere so Akazayon na ndị Zion maa gị ntị oge Peter mapụrụ onye bịara bịa ime nna ya ukwu atakụ ntị Jesus atụtụrụ ntị ahụ tinye ọkọsara chie ọkọsara nna ya ukwu Jehova si ya ngwa nye m ike ka ntiche ntị ya nna ya ukwu enye ya ike ya etiche ya bụ ntị now Akazayon na ndị Zion maa gị ntị Ebuka nne ya sị ọ na-amazile ntị ka anyị jekwuru na ndị gọọmenti and the government will the second God nọ n'ụwa government will the God after God the next in the government then Ebuka jekwuru gọọmenti sị ha achọghị m ka ụmụ odibo mmanya ntị ngwa ka atachie ya ntị so ntị ha ga-atachi gị ntị ga ha ga-emechi wụ na sel agbapụrụ nwa ekuke the bundle of eke ifu ya ifukuru oversize shoe oyi ọ mana ya na-eje nka onye ojije yiri oversize shoe ka o nwee ike nọdụ ebe a ka shoe ahụ bụrụ size ya iwu ọ mana ya ga-eje nka that is why o ji ifuru oversize shoe oyi n'ụkwụ ya ọ mana ya ga-eje nka onye o ji yiri trouser ahụ hangara because ya abụghị ezigbo trouser ọ matatana ọ ya garuo ebe a ya chiri ezigbo trouser na-aga ka ọ ga ebe ahụ mebie ngwa ka anyị yiri m nke adịgo oversize already ka anyị nọdụ na ọwakwa eji aga nka so ọ mana ya ga-aga nga onye o ji yiri akwa ahụ dị ọla ịfụ ya ka ọ dị ka nwa na-aṅụ ara ọ dị ka nwa eji ọla na-enye ya ara ịfụ ka ọ dị na-aga nga now thank you my dad Uchenna Facebook is coming down onweghị onye n'ime ha na-etizi ride on mmadụ na-anwụ na-asị ride on mmadụ na-anwụ mmadụ na-ekwufu n'ọnụ ndị Igbo sị na mmadụ na-agafe n'ụkwụ n'ọnụ ka mmadụ na-ekwufu then mmadụ na-ekwufu n'ụkwụ na-asị ride on mmadụ na-ekwufu n'ụkwụ na-asị ride on onye a na-ekwufu n'ụkwụ na-asị ride on then ọ na-ama ha na this guy n'oge a na-ekwu ihe a okay so this guy ọ na-ama ha na this guy that time ahụ na-eme ihe obi na-agwakwa ya nna anụkwamaga nga ahụ ụmụnna anụkwamaga nga ahụ gaa wọchanụ vidio ya o bere akwa that thing ahụ o mere na-ebe akwa ya nwara onwe ya ma o diri anya mana ọnụ awụ gullible followers some of you his gullible followers ama ha na akwa ahụ na-ebe akwa mkpụrụ obi ebe a na-asị biko shia ka ebe m ga-agbaji ihe ahụ ka ebe m ga-agbaje ọmụ ihe ọ na-eme ọ mana ya na-aga nka mana ọnụ amaghị na nka ka ọ na-eje so that is why o jiri kpachapụrụ onwe ya were n'obi ọmụ ya ga-ahọrọ oversize shoe tinye n'ụkwụ ya maka ọ madata ya garuo ebe ahụ na ya gara ebe ahụ toko the shoe ọma na ọ n'ime nka ka that shoe ahụ ga-eji abụrụ size ya the trouser oyi ga ọma n'ime nka ka n'ihe ahụ trouser na-eji aya ga cheko that trouser cheko the shoe ma ọ wekwa ya dị ihe ahụ cheko ime ya ahụ oversize okay so many things this guy for you people na-asị na ọ bụrụ sọsọ Nnamdi Kalu for you people who na-asị na ọ bụrụ na ọ bụ na maka Nnamdi Kalu ka ejiri tọọ ya nga na ọ bụrụ na maka Maazị Nnamdi Kalu I respect him is my master is my lovely brother is my lovely everything idesa mpam desa Nnamdi Kalu mgbuo mpam hapụ Nnamdi Kalu kwuo na mụ gwara gị ya idesa mpam desa Nnamdi Kalu amaghị m ma some people ụlọ ọfụrụ m ebe a kịta na ha hetịrị Nnamdi Kalu it's not my business but idesa mpam desa Nnamdi Kalu mmapụ mpam isi hapụ Nnamdi Kalu okay so mkpu ya aha don't feel that no disrespect and mkpu Ebuka alpha mkpu ya Ebuka don't feel no disrespect
is Evangelist Ebuka. So, only Ebuka, don't feel no disrespect. I respect that man ever since in started. Follow where or start love voya. Because the reason the love voya because of the attack of people. And don't know about name attack. And my like onya because I'm not here no nya. That is the reason also the like go get in Jaka. Okay? This is one of the reasons the love will get in Jaka because I put on for the attack. Nguranya desa kamaka the reason they made this lady attack. I never enter, I never go, I never support evil before. I never. I support the evil before. Mbanya hala ni ihe if no weba ha kambanye chiro mbanye onwuri ihe du mma no that place. Mbanya ni ihe from kambanye that chiro mbanye onwuri ihe dị mma na ebe a. So oge nkulu da na-ele oge echi na-ele ana-abịa n'ọnụ ndị mmadụ na-eti ihe ọ na-eme nke ọ na-eme nke ọzọ ọ na-agbanye na-ajụ onye a na-agbapụta ụtọ onye a na-agbanye ụtọ ndị mmadụ ha na-ekwu okwu ya ka ihe ụtọ a gagidere garuo na fon ya this lady owo lesbian ka ihe ụtọ ndị mmadụ megide garuo na fon ya ebuarịa ya ọkwa did the same woman na before God and the man let heaven be my witness ọkwa did the same woman Macvella gwara m na ọ na-ego ọ na-abụ ọ na-ego ụtọ ndị mmadụ ego azin ya enye boys ego eme gị boyfriend ahụ from boyfriend ahụ ga-egbe ụtọ then ndị boyfriend gaghị ewere ụtọ gị let heaven be my witness this woman the same person gwara m ihe I was asking are you serious? Then that means before mmadụ enye gị ego gị nweta nwaanyị gị na na-abụ na-adịghị na mma before mmadụ enye gị ego gị nweta nwaanyị gị na na-abụ na-ama ka ị gbaa ya ụtọ that person ga-anapụ gị a lot of money before mmadụ enye gị ego onye ahụ amara bụ awụ nwoke ole si wu nwoke iberibe and o doro gị anya that mmadụ o doro gị anya that na onye a n'ihe o ji na-akwụ ụgwọ dị ya mkpa na ọ chọrọ iweta ụtọ mmadụ n'ihe o ji na-akwụ ụgwọ dị ya mkpa there so bụ ọnwụ nwoke agaghị ekwe eriri ziri ya datụ ihe ahụ ọ chọrọ immediately ị ga-eji na-anụ ya ego na-anụ ya ego one after the other ị ga na-anụ ya ego ị ga-anagide ị ga-amụ ihe natara ya n'ego onye ahụ ga-ama ha many thousand millions ọ kwụrụ before i send ọlịlị ụtọ ahụ and ya nwanwụ nwaanyị dị nwaanyị na-achọ ịgba ụtọ ga-amụ ihe oriri gị n'ego because gịnị na-aba ma ị chọrọ iji ego spoil ya and onye na-agba mmadụ ụtọ agba ga-eji n'ego na-enye ya ego nne ị ga spoil gudo onye ahụ then gwụwa anatara dị contract anata ga-agwa onye nyere gị contract ha na onye akwụ isi ekwe ọnwụ nyekwuo m ego ka m spoil ya then oge chukwu ga-amazi ego ole ọ kwụrụ ọ ga-ama ha meli milion ọ kwụrụ na ụtọ niile a o ji nna ikwu ibe eto biko eme gị gbanyere m ego nke m ọ bụrụ amụmụ m gbanyere gị ebe ọ na onye kwụ ụgwọ agbanye ya onye kwụ ụgwọ iweta ihe ị chọrọ eme gị gbanyere m ego nke m okpu amụma amaka ebe ị fụrụ m okpu amụma amaka okpu amụma amaka so ebe ewu na onye kwụ ụgwọ gị nye ego m gbanyere gị ime ihe a mfi amụma aka okpu enwe ike pụta ọfụma m gbanyere gị ya aha then gị jizi eme ihe iji eme ebe ị na-ata amụ ebe ị na-ata amụ na ebe ị na-ata ikpu ohi na-arụ so this is why guys a minute akọla m nwa m ihe excuse me give me a minute akọla m nwa m ihe
Yes, guys. Mba, Makugi. Kiyo. No, happen. Thank you. Oh, you thank you. So, then, this is the reason. Ndi follow this people. Ndi follow Ebukobi because of the attack was too much. Then we to Anyamala naji. Onya na-eme attack and only have any email. This is the reason Ndi follow here. Then we to Anyala for that. Indeed, there is something in him because people never attack that person. Oburu n'ime attack na God no na attack onye obula no furo ndara no n'Imo state ndara no na Anambra state ndara no n'Enugu state they don't mebe ha attack na ebe o na ndị na action mmiri je mebe ha attack je mebe ha attack. I thought I have seen it all. Oh, get in after before and then I thought I have seen it all. Mbao, ọbụghị ihe niile ka ịfọchara ọ nwere ndị ka ndị ka na-abịa abịa. Yes, ọ nwere ndị ka na-abịa abịa. So if a man, a young man who burule bana gakume nwoke bie na ebie jekume nwoke bie na ebie na ji ọ ga-eme gịnị? Ebuka iwe onye oshi, Ebuka wee criminal, Ebuka wụ disa, Ebuka wụ nka, Ebuka wụ nke ọzọ ịfụcha onye ahụ. Then he continue na support here. Continue na support. Ogobla na-ekwu this boy, this Udele. Na ndị otu ya ha need na etere powder. Ha need na etere powder because mu Udele ate ha powder ọ ka amụrụ. Ọ ji na-eme eri. Ha bidoro n'oge dị na asọ ya. Ha bidoro n'oge ju ya. Family bidoro n'oge ji ya. Ka ntele na powder. Family bidoro n'oge ji ya. Gụọkwa mmadụ nọ Udele apụta na social media na-asị nwoke na-asị nwa mmadụ nwoke bie na ya ga-egbu ya ebe ha ọkụ na a ga-agba famili ya ọkụ nwoke bie di mmadụ nwanne mmadụ oyi nwoke mmadụ ọsọ ya ga-egbu ya gba famili ya ọkụ. Then ndị na-agba famili ọkụ na Nigeria akụziele ka esi agba famili ọkụ. No, ndị na-agba famili ọkụ na Nigeria akụzigwure ka esi agba famili ọkụ. Then ọ na-achọ ka ọ testọ ya ka ọ na-apratisi ya n'ala Igbo ka ọ na-apratisi ya n'isi ụmụnne ya ya pụta ihe na-aṅụ iyi na ya ga-agba famili mmadụ ọkụ. Ọ pụta ọ na-aṅụ iyi na ya ga-agba famili mmadụ ọkụ na ya ga-agba nwa mmadụ ọkụ na ya ga-egwe na ọ bụrụ na ya gbughie ya mara na ọ bụghị ya. Ka ngwa m na ọnụ wa bụ ndị friend Udele ka ngwa m na ebe Udele nọ ọnụ wa bụ ndị friend Udele ka ngwa m na ebe Udele nọ. Remember before now Udele pụtara nwee iyi Udele pụtara si ndị polisi ji enu n'oge ya na-abịa ide statement na ha mekwa sure na ha nwere long note na ha na-ekwukwa sho na akwụkwọ ya ga-eji ede statement ka nkụ na ya chọghị na ya degidasị ya na akwụkwọ agwụla na ya chọghị na ya degide ihe agwụ ya na akwụkwọ agwụla na ha mee ka sho na akwụkwọ ga-eji ede ihe buru ibu. So ndị polisi si oke na ha ga-eme ya sa. So the statement ahụ deletechabeghị ya ọ ka na-ede statement because the long note aka eji tren ebutie ọ bụkwa na tren ka eji na-ebute the long note. So ọ ka na-ede statement ụbọchị ọbụla akwụkwọ ọgwụrụ ka statement ya ga-end. Akụfuru ụbọchị ọbụla akwụkwọ ọgwụrụ that day ka statement Udele ga-end. Ọ bụrụ na akwụkwọ agụghọ n'afịa statement Udele can never end. Ọ ga-anọ ebe ahụ na-ede statement. Ọ ga-anọ ebe ahụ Udele ga-anọ na ụlọ nga na-ede statement. Ọ ga-anọ n'ụlọ nga na-ede statement. O kwuru ekwu o kwuru openly na ya nahụkwa abịa di ya na ahụkwa abịa di na ya degide statement na ha ga-afụ nke ewu Udele na-ajị ka onye wu mpa this boy ka onye wu mpa this boy ka onye wu mpa this boy
ọ na-eche ha na ọ bụghị this boy na-achị Nigeria. Can you guys tell me that na ọ bụghị Udele na-achị Nigeria? Na-aba si desiri akwụkwọ na-aba si desiri ahụ na ya na-abịa ebe ahụ na ya ga-edegide Zion ministry esi n'elu ka ọ n'ala n'ihe ọ dere ede na ya ga-edegide denye earthquake n'ime police station na statement ya ga-akọs earthquake. Na ọ nọ n'ime ụlọ ga na-ede because of na ebe ahụ ọ nọ na ihe o jiri na onwe onye ji ya nwa ji onwe ya. The statement agwụbeghị o detabeghị even though bik gwụrụ agwụ biro ka a na-eji gota because the train biro ebuterelie Udele dechana ya. So ihe jie ọnụ anọ kịta na-abụrụ aga na mmadụ jie na atọrọ ya nga na Ebuka Obi jie onwe Ebuka Obi emeghekwa ya arrest. Ihe ji Udele wu statement. Ihe ji Udele wu statement wu ihe ji ebe ọ nọ. Statement wu ihe ji enu. So ụbọchị ọbụla o dechara statement ka a ga-ebido lebajaja ya n'okwu ya. O dechabeghị statement. Ọ na-ekwekwuliela ọ na-ekwekwuliela ọ na-abụ onye oshi achụwa onye oshi oge nọ na Nigeria achụwa onye oshi ọsọ ihe ndị mmadụ na-eti ọ na-ekwuliela biko ọ na-ekwekwuru Udelela the king of talkative ọ na-ekwekwuliela. Okay, ha ka mmadụ ga-apụta na-asị m Ebuka Obi ọ bụrụ na ọ ga-eji Udele Ebuka Obi Udele nọ mere arrest na ọnụ skuul abebe na chọọchị ọ ga-emechi chọọchị ahụ agaghịla asụ chọọchị ọ na-aga-emechi Ebuka chọọchị agaghịla asụ Ebuka na-eme njọ na-eme nke ọ na-eme nke ọzọ ọ na-afụgwu ihe ọjọọ lastịrị for long. Ọ na-afụgwu ya ihe ọjọọ ọ na-agbago ka ọ na-agbatu ọ nọ na-akpọ this man all sorts of men. Still the population ifrota na the church, the population ifrota na the ministry abụ the population ị ga-afụ echi ọ na-eme increase day by day. Every day ọ na-eme increase. Every day the population na-eme increase. Every day the population na-eme increase. Then ị na-agba m that na this man na-agwọcha mmadụ niile thousands of people ha n'ebe a na this man na-agwụ ya ahụ na these people na-eri ihe na this man bụ ofu onye. Ebuka ụdịrị kọmputa anọghị n'isi Chineke kpụọla m ekwensu ọkụ. Ụdịrị kọmputa anọghị n'isi ijiri jide all this crowd na-ekwu okwu gị. Ụdịrị kọmputa ijiri jide ha, ụdịrị brain ị nwere ijiri jide ndị a ọ dị ha adị. Ụdịrị brain iji jide ndị adị ha adị. Mmadụ nọdụ na-efu ule onwe ya dịkpa pụta ọ na-ekwugheri na-ekwu ka onye briz bụrụ ọtịle na-ekwu ka onye briz bụrụ ọtịle. The whole thousands of people nọ dị ofu onye jide ha na-aghọrị ha oghori ofu onye ghọrịa mmadụ 100 ghọrịa mmadụ 1000 ghọrịa 2000 ghọrịa 10 ghọrịa tụfịa kwụọ na ihu na ọnụ na-eme m. I'm telling you ihe ọnụ na-eme m ọkụ ọnụ na-ahụ ekwugheri ihe ọnụ na-eme m. Ịbata na Yoruba land before egote Ebuka Obi na the richest pastor ịgọgụlọ richest pastor in Nigeria Ebuka Obi anọghị na number 5 were your gọgụlọ the richest pastor in Nigeria Ebuka Obi anọghị na number 5 gọgụlọ ya jee na Google jee ka icheko those people nọ na number 1 number 2 number 3 number 4 number 5 cheko ma dia ọ nọ na number 10 safe. Then cheko the last time on chekuru amaham for now the last time on chekuru then those people are from number 5 from number 1 to 5 their people on agwa here onu na chọka onu me onye nke anyị so just one person those people onu na eme ihe their people onwebeghị onye riri ego onwebeghị pastor riri ego uriri ndị Igbo ego TB Joshua riri anyị onwebeghị ndị Igbo onwebeghị pastọ Igbo uriri ndị Igbo ego TB Joshua riri anyị. Anyị na-esi n'ala Igbo baa flight baa transport
jewe na TB Joshua jere ebe a o nwere ike before ị nọcha I spend oge ahụ o nwere ike before ị nọcha I spend 20,000 spend 50,000 as of that time then ndị nke na-esi obodo oyibo abịa before ha abịa nọcha ha spend million spend a lot of money then ndị nke ha kpọpụtabeghị ha onweghị ụbọchị pụtara fofu onye Yoruba ọ stand na-ekwu okwu onwebeghị TB Joshua kpegide wuru aka ya nwụọ ọnụ n'ọnwụ ya onweghị ụbọchị ndị nke ebepụtara ya Papa Adịboye ọ ka na-ekpe onwebeghị ụbọchị ndị nke ebepụtara ya ọ bụrụzi ofu na anyị ji eji ka Chineke chịrị kwụọ n'ọkụ ọnụ wawo ndị arụ ala ka ekwensu na-achị bụọ n'ọnụ ka nna ihe afọ na-achị kwụwa ọnụ ọnwụ na-ekpọga m fake pastor nya ka ihe na-egbu ụmụ nwaanyị na-egbu ọnụnụ ana m emezi pastor ana m eme so nchịkọ gị na ngọ gị ọfụma ngọ gị ọfụma oke ofu nke ahụ anyị ji eji ka ọnụ na-achọ ka ọnụ wuru ọnụ kwufuo akwụdụ mmadụ ka a na-agwa okwu a ọ na-amaghị na onye ahụ ọ na-agwadata okwu mmadụ that person ọnụ na-agwa okwu ahụ na ọnwụ mmadụ n'ọnụ n'obi ka ọnụ na-agwa ya minus the grace of God ọ na-akabụ ikwuwe onye and minus the people love ya no standard minus the people love ya no standard ọnụ kara igbufugu ya ọnụ kara iji ọnụ kwufuo ya mana Jehova ma wuru onwe ya n'ihe were Peter tinye n'etiti ya hey mala suntere ya reketekete ihe abụzị time a na-asị Jehova ga-ekpe ikpe Jehova na-ekpezi ikpe n'ụwa na Jehova na-ekpe ikpe akụfere ọnụ nwa Jehova na-ekpezi ikpe atọọlụ now ọ ime etinye gị somewhere ime Peter amaghị ntị ya wawụ Jizọs atatara ntị gị tinye ya so Ebuka Obi wee wụ Jizọs ahụ wurele ntị onye Peter mapụrụ tinye so nke Ebuka Obi na-esi atụ ụtọ ya wee atụ ụtọ ya weta gị na ụlọ kọt ya weta gị ebe ahụ kọt wu another God nọ n'ụwa gọọmenti wu another God nọ n'ụwa so Peter wu Ogechi Akụ Zion na ndị otu ya ha mapụghị ntị na Zion members ndị John na-ekwu ha mapụghị ntị then ọ bụ na ha mapụghị ntị ahụ ọ bụ na ha mapụghị datị ntị ha mapụghị datị ntị ahụ Ebuka Obi atụtụrụzie ya Ebuka Obi atụtụrụ ntị gị ahụ tinye ya nne m oke nwaanyị ọma etere m ndị ara pawuda etere m ndị ara pawuda ndị na-ete ha pawuda oge mma mụrụ ha kpọ ya achọrọ m ka ị nọ ebe ndị na-ete ha pawuda oge mma ha mụrụ ha Ashanti lekwa my bekee lekwa my pikin asa lekwa onye a mụrụ amụgbu ibe ya agbọ ọkwa nwoke lekwa nwa amụrụ amụgbu ibe ha agbọ chee asa obodo oyibo nwa Amerịka ịṅụchara mmiri ahụ gata mmiri ọzọ ka ṅụ Ashanti bye rido bye asa na nwa gị ka ihe nwa amụ eziokwu ọwụ ndị ka eji akpụ isi nwoke o ama m nwoke ka nwaanyị mma na ka ị werela bọdat ihu gị taa mma ọ ga-mma ha mụrụ ha ete ha pawuda onye ọbụla na-ete ha pawuda ịdị na ugwe mgbe ya mana ọdọ ha bụ nsọ ka tere pawuda mara ma ọ ga-aba uru na ka ọ hapụ ewu na ete ha pawuda so that is why they tell ha pawuda n'ihu my brother ihe anyị na-akụ na awụ nkuri ka anyị na-akụri anyị enwe time nkuri
You know, I'm not here. How can Jesus Lord God? I no primary school behind our law. What I go? Yes. Only get an Elash, I'm just for a nigga not to guide the toll line and Yahapomo. Get Motaka, Watala, Udaka, come on, go on, go. I went him get rice the other day. Maggie, I hear what on the Guinean rice. Give me. Like I said, as far as we are paying taxes, we are under our government rules and regulations. Please give me Now water. government government. So we're gonna follow the laws. Yes, We will do it just silly. Just silly. I gave me a just silly. Yeah. It's a term who you go and bail Udele. Exactly. It's the term who you go because all of them again she removed like I gave all of them. Exactly. Any invitation, if you don't want to honor it, declare again wanted. Yes. You want to go? So no need. Many people are coming. What I go? Many na Abia. You are needed. Your attention is needed. Okay, sorry. Or the kid busy. Okay. So Gibeon, what to do. Even a Quebidobe, oh my God, the busy. In the man Chapo. Yes. Chapo clear roads. What I go? I'm a my because that in a shimba. Share that the Huna. And where they come back, Muna Quechiri. Muna Quechiri. Share that the please. You went again at this one. Enough is enough. Wow. Someone who's really the same part of what we started. Yes. Yes. Wow. You want to go? You want to go? So all these things all they go too late. We not send. All go too late too. We not send. I know. If pushiri come add their hagi. Bam. If pushika will add your name. They will work with them more. You want to go? Because how after this stage now, a bit of post one hand, only the original information and she from Abraham and a lot of or what a big flags. You information, only one passport to how very soon here allow immigration because when the top immigration people they will do the job freely. You feel me? So I'm why return information. You don't need. So any doku like in Nigeria, I give us a go do baggy. You know what? Let's go to your journey. Press like, please, press like now. This is now. Or Facebook we got a problem when it comes to views. Facebook we got a very big problem. Yeah, Facebook we got a very big problem. I think it's from their technology. Something is not right. You know. Okay. So my dear, too much talk, animal. Like this one, I want to go cut out and kind of what Chigozi. Another one now will take place. But I get a shot. Guru one. I'm gonna wait time for too much story. You want to go? Yes. You come and make trouble. My dear. Even though my people don't know na comment section. Time on the comment section, Geru. Time on the comment section. I'm telling you. Their passports, their real names. Oh, Emma, what's up, Pomo? Give it to me. I like cream water. Oh, gee, my love. Have fun, Nemo. Take care.
no program. I got my own program rule on. I'm run no small program before the war. You what? I'm telling you, I'm telling you. Well voice. Just look up and down. How can you come out to GK? Yeah, first time I'm mainly but I'm not on a platform again. I'm not easy. How did that get come out to GK just like that too? Now this one come out left and right. I don't know. Now disturb left and right. And the many of them now they disturb this man. I like Udele. Many of them I like Udele. They don't like him, oh. They do not like him. Many of them I like him. That is my problem with them. I like him at all. And the had you like on and I support her because of now how Ebuko Biafra. Months ago, even to Udele, the whole people are now support them. Even to Udele, how to Udele. But we don't care. We do not care. Exactly. We don't care. And when I do not know name, and the love running people. Okay, that is it. Okay, we have too much love and the important love. Our love and to lie, 200,000 they will not give. 100,000 they are very poor. And when I hide you name, only can man catch ya can generation ya cat. We don't need to love. We need to kind of when you know the pen inside on a block us. Bam. When I do love you name, and when I love. What's it called me? Pastor hala free. Ha bully and the exactly. And then they ignore. Hey, feeling all their rights to assassinate people's characters. Thank you. Okay, thank God now, because Zion remember Zion. Time of Jesus, time of Jesus, time of Jehovah God. Time Jehovah no Jehovah no that now we have the capital. Let me tell you, my brother, you are even going far. Go through from generation to revelation. Or go until Bible close. Bible is a violent this is all just the Christian not the weak in spirit. Exactly. She from Genesis to Revelation. Jesus God will chapel. Yeah, fire to fire. And when you got come today, Mama, I grew up in AG. From the time of John the Baptist. From the time of John the Baptist, from Elijah, Elisha, when you sing water. Go to I command you, okay, I command you. So what are people saying? You know, the same go along by it. In fact, I look at Senkani in a cool way. But people go and read from Genesis to Revelation. Came after that and when Babu's week. And a prophet. That is I don't know why they're missing words. I don't know. Moses jiwe kuwa again. Oh yeah, I look with him. Yes. What are they? 7 book of the 10 commandments. Yeah. Didn't they actually deceive? Or somebody they more wiser than them? So nobody, I don't know what the game they want to play. Hasi Ebukobi should fight them spiritually. Did you people insult him spiritually? Thank you for the update. 114 watching. Thank you for the update. Thank you so much for that update. May attack spiritually, he will respond to you as far as you fight physically with all. Physical. Let me tell you, the spiritual one by on a defeat, you know. Wow. So every is spiritual is no longer active. Physical. Then we are physical for them. How they are physical? That is it. And they are physical.
agwala m ha ya n'ihe anyị ga-asapụ nke a dị ga na-asapụ olu sef ọwụ naanị ntị anyị ga na-asapụ m chere ana m abịa ịrụ ọnụ program ha chere ana m abịa m ruru ụlọ na adịkọ oge eletara m akụsa ya n'anya fụ iru ahụ ọ na-emeghị mfe onye na-emebi iru onye na-emetisi iri oyi onye na-emetisi iri oyi maka Chukwu nwere ike imere ka ebere ịbanye na trap ya ịmara onye akụwụ ịma mụ na akụ na-enye m joy ịgba ihe ewu gị na mmadụ na-ekwu okwu onye ha na-enye gị joy akụde ya bụrụ na ịwụla nwoke in fact business mụ na gị ga na-eme I know oh my the kind of person ihe a wee mara dị ga ya wụrụ nwaanyị ya wụọ nwaanyị o wee jide atamaja yes akụ the engine of Zion maya wụ engine ọwa akụ wụ the engine of Zion ị na-anụ engine ọwa exactly akụ na-anụ ozugbo mba and ewepụkwana ya ndị akara iji ebuko ebu mere ihe agba na ntị ha kara iji ya na-eri rice every day refraps ụmụaka na-enwe uru ha bara jiri ndị ka ha mma eme content ịba na Jehova mawụrụ onwe ya n'ihe Jehova mawụrụ onwe ya n'ihe wepụta akụ tinye n'etiti ebe ahụ Jehova mawụrụ onwe ya n'ihe I'm telling you Jehova mawụrụ onwe ya n'ihe sikere na akụ anọghị na Zion na time ndị abido na-ata condition like this Jehova mawụrụ onwe ya n'ihe Give me how many times evangelist Ebuka Bishop or Akushi, who not this one? Daddy, who not this one? Like. Tell them that powder. Omocho. Ndị na-anata powder ọ ga-amụrụ ha. Nne ha tara powder. That is what they do. Mess with Ako and feel the pain. That is the thing. The guy, the rugged, both spiritually and physical. I'm telling you. So, I'm telling you. Awuke bawanu iba chonu go and belu dela iba chonu ikushi kanya adiage ikushi you anya adiage from the on program on a post mere the woman no na-ekwu Ebuka Obi Dramantin not Dramantin Peter Dramantin Moses leko o si na-eji ikpere na eme ihe na. So I watched that this watch ya funny awamu ka this man here awamu ka this woman na ama ihe a na obuhu president ka na-eme and here who the same woman no pụtara no here who the same woman no pụtara no same here who the same woman no pụtara no say ka ihe Ebuka Obi jiri mu Udele arrest ka ihe o jiri mu Udele arrest na ọ bụ na ọ ya na Udele o mere arrest na nke a ga-eme na nke ọzọ ga-eme na the church ga-emechi nsị a show church onye ka dị woman wụ biko atala m ahụ I wonder mmadụ eriela shi n'ụwa because everybody na see Jesus Christ ha ka hapụrụ ihe niile Chineke hapụrụ Chineke everything all these years time agago mba time agagwa na-ahapụziri Jehova na-ahapụziri Chukwu na-ahapụ ya Chukwu ikwu etinye ahụ nna welcome nwoke mara mma ebe everywhere m nọ ga-atụgharị m hapụzi na ama aka nwoke a enwekwa m ike ịhapụ gị aka enwe m ike ịhapụ gị aka oge enwe m ike ịhapụ gị aka ka ego unu ma ọ dị mma nwoke mara mma Happy Easter. No. Ina shine. I can Easter. Machala Easter now. Mana muna ga fu be Easter now. Happy Easter. Na, ke yun me ku ke topic unu ja no ko na agba ako na Udele. No, even when another person declare wanted. One of them. So I can declare more. No, more are coming. I can declare more. I can declare more.
I'm telling you. Ihe a ka bụ Genesis. A ka ga-edeclare more. Now, unu na-edescribe Akụ Zion, na na-edescribe ya ọfụma. Akụ Zion dị ka David na Goliath. I'm telling you. Ịma na ha fụrụ Akụ Zion as nọ nka mmadụ na common man, onwe ihe ọ ga-emenwu. Na egwu na ose etigo. Onye mara nke o ji na ya wepụta. Block this in. Okay, ka nche come here, ka block on them. Block all these people n'ebe akwa. Anya ngahoda anya mmiri ya. Mba, ọ na-ablọkụ na hapụ abere akwa gaba. Ha nọ na lamentation. Ịma na you na-ekwu. Ị ga-enwe page, ị na-acha block la ha mgbe ị nwere page, ị ga-aghọta the reason eji abụ. Eziokwu. Ị ga-acha block la ha. Oge a ndị ele ga ọwụ page m ka ọwụ page ga oge. Oge ga ahụ page. Ka ndị ele ga ahụ page. Page. Aha, esikwa ahụ na nwe page. No, asị m ọbụrụ na ị na-eme presenter. Ọrụ na ị na-epresent my brother. Ị ga-ama ịma onye ole present ga-ahụ ga na-anọ the other side. Ọ ga-ahụ mba. Ọntị ga-aba na the egwu ga-efilu ya, you go feel am. So ihe a na-eme aka na-akwọ beans akwọ maịmaị na-esi. Many people ka ga-aba ime. Ọ nọ n'ọfọnụ. Jenu dede ntụta many ka ga-aba ime because onye ọbụla sị na ya bụ nwa ọchịchịrị ọ chọghị ịfụ ihe ọ ga-anọgide n'ọchịchị and onwe edere dị ịgbarịa touch. They will learn in a hard way. Again. Alice, thank you so much. Alice, thank you so much, my darling. Thank you. Okay. Thank you for accepting me. Okay, OG. Yeah. Thank you. Okay. Darling, okay. All right. Darling, I really appreciate seeing you here. Ihe a woto Zion page. Agwa m oge ya bagharịa page ya apụ ọ na-eme anya ụra. Ihe awụ page ma anọ m na page mmadụ. Anọkwa m na page mmadụ biko. Ihe a page this handsome man. Ọ nna anyị ukwu a nwe page ya. Ọ nna anyị ukwu ihe a page ya o. Okay. So ihe mere na-ebu na ọrụgo oge anya na-eme exercise ya ekwu na Bible that the violent will take it by force. Take it by force. Ozugbo. Ịghọtago ihe ga-eme na because otego agbawara nkịtị otego emebe ka ọ dị mma but these people ịma ebe ihe a si wee dị njọ ndị ofe mmanụ ga na-eme ndị tribe ọzọ ga na-eme ha ị gaghị afụ nwanne ha ga-agba ha mgba mana ka ezigbo o si bụrụ nwanne gị nwanne gị ebe a ka dịtị si agwụ m ike ndị other tribes ga na-eme gaghị afụ any even from the other side of the religion ịma mfụ any attack mana onye Igbo nwanne gị bụ onye Igbo ọ nwere ka ọ dị so they will learn a hard way honestly a ga-ele ha duwe nke a wụzụ nke pụta na Abuja ebe anyị nọ nwa amadi a na-ebugharị camera everywhere. He is nowhere to be found again. Onye gwa ya na today. That guy egbuchala ndị mmadụ maka tupu ịpụta na ọnwụ ihe ọ bụ. Egbuchala ọnwụ ihe that guy egbu. Onye egbuchala ndị mmadụ. My brother, mgbe m na-agwa ndị mmadụ na onye enwe ihe ọwụ eche na owu okwu saga. No, na to an extent, one the overall of the DSS. And when you tell you na phone, the man I know, this person have never worked. I'm not going to more deeper. You want to go? I'm not going to direct to president. The man is she. You're going to know the exist in a hammer. No, not possible. Are you serious? Now, so the petitioner had this with that OG, DSS, now comment people. They had to add it there. You want to go? In fact, I would go because of the confidentiality.
ịghọtago onye a mere anyway ka m kwuo ọnụ ka m kwụta Ihe mere ọnụ na-ebu na onwebeghị anything na ọfụrụ sef because ọ bụrụ na ọma implication ihe ọ na-eme. ashịm ndị a niile na-agba ya nwaanyị ji mee ya ha ga-Abuja ha ga-abugara nri I'm here to see Udele gaa mata na trọpụ na jos trọpụ na-efe efe Awa mana ebe ọ nọ na-akụzi ebe a awa mana ọ dịghị possible because data afọ ebe ha agba afọ a ịbụrụ suspect ịbara ime ọgbakpụbe ọ na-ede statement ọ sị na a ga-ede highest na ha kpọkwara akwụkwọ ọgwụ so ọ ka na-ede statement it's a pity nwanne ịgba nwanne mgbe afọ na ọ ga-adị free ọgwụ na onwe kama o nwere ha na-agba love kama Kama will catch up with them. All of them. Kama will catch up with them. Where do you get a free? Ihe na-atọ m ọchị bụ ndị a na-achị Udele ga-apụta in 2 days Udele ga-apụta in 3 days ma na-ele ha ma na-achị if you know you know Business as usual. Achọ ofu kwa lawyer, achọ ofu kwa charge and bail lawyer, chọrọ obere ego. Ome ihe ọpụtakwa mana ọma na ọ gaghị adị etu ahụ. Ọ gaghị adị like that. Udele as I'm talking to you now, achọrọ ịmata those people Udele ya gbawa egbe na ya kpọ those men ya ha bịa finish egbe niile. So all I can list ga ana m achọ dị Chineke ịmana nwa amadi a kesi ya gbagotere because o kwuru ahụ na ya pụta ọ gaghị edepend o kwuru ihe ọ gaghị emenwu so now o ji aka etinye onwe n'ọkụ ọkụ a na-agba na o ji aka etinye onwe na ọ ga-afụ ihe imepe ọnụ na social media na-agwa mmadụ na ị ga-egbu ya na-etere mba ọ gara nke ka njọ bụ nke ahụ sụdat na polisi ọbụla dọrọ ime arrest na ha gbagide ha na-achọzi ebe egbe ahụ ebe pakịrị ịgba na ndị otu ya bọịsị ya ọ ga-eji ndị ọzọ ga-abatanụ and ndị otu ya bịakwaba na-eme wọs because I nwere video somebody sendela one person ndị otu ya bịakwa na-eme video shi Udele pụta na ọ ga-adị wọs so dị nnu n'ọnya na disipl amụghị ịmana the video ka submitiri ya show okay so your people are waiting mgbe ị pụtaziri ya disipl ndị amaghị ihe John Nkechi ọ bụ na ịbụ supporter of Udele ntị ya ga-ebe ntinyere ibe gị oke ọ bụ na ịbụ supporter of Udele ntị ya ga-ebe ntinyere ibe gị oke ị nwekwara no time ha inwe no time ha na because afụ m any reasonable person nọ n'ala Igbo a ga na-ekwu okwu Udele ya ebere another thing pụta afụ m onye a ga na-ekwu okwu Udele onye ahụ bere another thing pụta okay Ogechi, thank you so much for being here. Thank you so much. My brother, thank you so much for being here, all of you. Nnamanma young na-ewekọta gị but ị na-eme ihe a young na-ewekọta gị mana this again ọ na-akọtị akọtị young I'm trying to bring you up but it's not connecting. Ogechi amaghị m ọ bụ ụgwọ a endere ya ka ọ bụ amaghị m ọgwụ a endere ka ọ bụ netwọk endere ya but at the same time m ga-abịa na your life imewe ha life I will come there so you guys na support Udele you guys na support Udele afụghị m any
bro, bring me up. Yeah, send the request, okay? Send the request. You check and take it up, give me here. You send the request. So any person of Omenala Igbo, ihe ọ sọrọ gị bụrụ gị kwuo okwu, yeah, defend Udele even an inch. Ihe ọma gbara gị afọ. Ebe Udele nọ ka ị kwesịrị ịnọ. Ịnwa anwa kwuo okwu Udele, so that na ihe Udele na-eme dị mma, ọ support Udele, o si gị n'ọnụ dapụ na Udele ga-apụta taa na ọ ga-apụta echi, ala ga-akapa gị shi. Akwụfụrụ ugbu a, ma ala akụwuru gị ka mara m ihe butere enu, ma ala akapa ahụ gị shi. Inwe anwa mepe ọnụ si onye ji Udele, onye mere Udele arrest, ka ihe o jiri mee ya arrest, nna ga-akụgbu gị. I'm telling you, ma nna akụnye ala ga-agba gị akpụkpọ. Akwụfụrụ gị, ọkọ ọnụ ha na-ekwu okwu sị ka ewepụta Udele na onye ji enu na o mere arụ, onye ji na o mere nke ndụ mmụọ ga-afọrọ gị. Ndụ mmụọ fọrọ ha gị ka mara m ihe bu enu. I'm telling you, ma ndụ mmụọ fọrọ ha gị ka mara m ihe bu enu. Somebody na-apụta na-agwa nwoke ibie. But I'm not seeing your request. Wait, let me send to you, okay? Let me request to you. Let's send Google request. Nwoke na-apụta na-asụ nwoke ibie. Please, guys, follow. Okay, follow this page. Follow it. Ọ bụrụ na ihe follow, ọ nwere ike your request agaghị eme ihe, agaghị na-abata. So before you send the request, try to follow the page. Try to follow the page. Now, welcome. Good morning. Good morning, my brother. Yeah, you're welcome. Ihe mere okwu Udele ahụ na I didn't wonder, I didn't surprise nga ndị ha na-eme ride on. Ebe ka ha nọzi na. None of them ha kwesịrị ikwu okwu. Mana mgbe ahụ ọ na-eme, ha na-eti ya n'ọkụ, na-azọ ya n'ọkụ, na-eme ride on. Nwoke na asọm ndị Igbo ha na-asịsị eti wepụta Udele. Kedu ebe ha nọ mgbe Nnamdi Kanu, okwu Nnamdi Kanu dị? Kedu ebe ha nọ? That young man caused serious something na Igbo. That young man caused serious something na Igbo. You never understand? Yes. Amam why Ndi Igbo ji wey the selfish or wickedness. No, sorry to say sorry. Sorry, na mmanya ga aka n'ọnụ. Sorry. Asịla why Ndi Igbo jiri dị some of Ndi Igbo because bụ na ebe akịta na onye Igbo. And if ịma ihe wee eziokwu. Ndị Igbo ahụ na-asị na ịma ihe Ndị Igbo jiri dị mee nke ma mee nke ọzọ. Isoro onye Igbo. And na onye Igbo ahụ iso na ya. It doesn't like that. So tinyere na ihe nchọkọ na-etinyere bịa some of Ndị Igbo because mụ na ebe na onye Igbo anyị na support evil. Mụ na ebe akịta na akwụkwọ ndị onye Igbo na support evil. Thank you. Na some of Ndị Igbo ọ na-esoro ndị ofe mmanụ, ọ na-esoro ndị ọzọ na-asa anyị na-ekwu na amaghị ka Ndị Igbo jiri eme ọla na Ndị Igbo nwu nka ma ọnwụ nke ọzọ. Ndị emere ga-accept ka ọ bụ na ya ọ ga-emego ga-accept, okay, brother na-ekwu ihe na-ekwu right on. So you na-ekwu that young man, so Amam wise son, thank you because so that young man now cause go enmity, serious enmity na Igbo. Bido from oge Nnamdi Kanu, okwu Nnamdi Kanu. Ngwa na ndari na emesi happy. That yedi na ho na cause ngwa me press. Obodi general, nobody na some so make them to that make that young man attack. To the extent of broke one. You never understand. And the worst part, other choice you go na chok igwe ezoku. Igwe ha na ezoku broke one. Exactly. You never understand. Igwe ha na ezoku broke one. If you go na anya ka oke block ozu mmadụ. If you go na ezusu block onya. Ya ka ọ na-eme. Igwe ha na ezoku under 1 second. Under 1 second ya block oge. Yeah, broke one. Now, that intimidation and everything. I never believe that this man will know. Oh, what is nothing. Okay. Ijele bụ ọnụ ka o ji ebe elu onwe ọnụ onye ha enweghị ihe ọchị n'ụwa. O gbuchara ndị mmadụ ụdọbara bụ n'elu. Ọnụ ị gaghị ewin na drag ihe ị gaghị ewin nwe onye ahụ efu dị a na agreement ị gaghị emeri ihe
Argument. If I win argument, no, much fan channel, heading there, best corner. Ngwa ze no to boy an argument. I did put on where. When I've been in Istanbul for 4 years, I'm very, very well. Okay. I'm very, very. Weekly. Opportunity. Obiojo is different. Now it's like my money with something. It has nothing upstairs. You want Obiojo? Yes, I am on Obiojo and the Delhi. Onya na road in Istanbul at Nebayenga, Istanbul. Yogo, can I know? Okay, sorry, my brother. My brother, good afternoon. Welcome. Chairman. This Ijele of a guy. Close that up. I have this and they made this live call now, my face. And I have my normal Facebook account. Also, these two accounts simply because even me. Engineering advice. Thank you. Abuha, I'm the guy is frustrated. No, the art is different from frustration. The art is different from frustration. Oh, we are not going to the young one with it. That is what you can understand. Oh, when young chere. Oh, we hear it. Enmity and frustration. You never understand. And when anything on us, you Ndi Igbo aka. You know basara Ndi Igbo na ewe iwe. Am I never understand? So, when a single personal enmity never Ndi Igbo no. Look at this man about Matthias Ezako. This Matthias Ezako, sorry to say so. Oh, we can name that young man, the very, very bad. Because now, when they work in a problem in our church because of Nagina or the same faith. I mean, out there in a Naga. So the young man, Ejus na no way serious enmity with Ndi Igbo. So carry on. And again, secondly, that guy sent a very wrong message to people. Making people to believe that love all be immortal. Like nobody can do anything with him. Now in my head, the last domain, maybe you will feel this page, watch the last domain because personally, I was so surprised because not even from there from the beginning, they believe him. The guy just wants to look for money. That money they send, that stars, thank you for 200 stars, all those things, all those ride on. I believe long but if you want to look for Facebook money, do the right thing. Don't imagine Ijele will print banner from Abuja. He will come to Lagos, go to VI and place banner, go to HOD and place banner. At the point, even at the point, Ebo Isong fake arrest there. I said, I will be Zioku, Emre Ebo Isong arrest Zioku. Like him too, we bring himself into that case. Now, making people to believe that they want to carry on your brother. Today said if you go to his page, all them live video, people all those Okoko glass again. If you think people are strong, people you go arrest Ijele. If you think people have a legal team, people you go arrest Ijele. Now the guy is making himself. Even the day Emma invite, all the blue as a body, like you come and Shileke na day wo. When you look at that guy, you can see that guy is very scared. He can beat. When you try to do those things to cheer up, forget forget all those things. All this man damage control. The guy about me, presents. You're coming online to tell people that the Ijele is with a strong spirit. I talk from somebody. Video IG. Bro, give me to your camera. Give me to your decision. My brother. Ijele mala without Facebook, he cannot be able to, okay, I'm on this Facebook morning, set to start. Now you're coming yourself, compare yourself with him because he cannot even come close to his government. From Ndi Igbo, I live one. For example, I'm in arrest. I'm a very dark man arrest. Now look at these two. You can see how people came out for very, very dark man. Yes. That's not only for sometimes only them hear them. Yes. Which example? Can you one with this now? Learn without go la pay Ijele. Not. Can you Nothing. Learn without go rather than violence.
confusion as in Igbo Zogbu. Now you got some man like you didn't want to be A minute. that's so cool. On my home, like all the police be in me arrest. Like about you there way. Like before Isiagu, some people will come from outside and join the fight. Do you know what it means? It means that you have God in your house. Nwanne biko no onye ahụ na-afụ dị a ka esi gwu na mụ na ya bụ ọfụma onye ahụ enweghị ihe ọchị ọnụbekwaghị nwaanyị ojikwaghị nwa ọnụbekwaghị nwaanyị He makes people to believe that he has nothing. But he has nothing. Something. Onye a mgbe anyị Istanbul onwe ebe a na-akpọ ogbe ị gaghị afụ ya n'ogbe ebe ndị Igbo na-agba agbakọ ọ na-apụta n'ime abalị ka o ji apụta n'ime abalị ka o ji agagharị na alone. During his grandmama burial, out like about that is security. Really, I told him, Ogalo with it, or maybe video, or Abuja post the video. Who is fooling who? Even when something man like this, it matter here we hope. Understand? We host. Understand? If you like men like him, get that why I get defending from murder case. You have threatened somebody's life because they have lawyer. See, maybe there's something. What you don't understand? Lawyer. Please share this program. Share it. Share this program. Ochie criminal ka onye na ochie onye ochi ka ọnwụ o so ohi gbogbo na Ọnịcha mgbe onye anyị na-afụ ezigbote ikpe kpere ma the guy enwe ife ọchị onwe any contact body he cannot even call ordinary DPO. So guy, I was surprised from that day JPAC was at that court. I say I waited for my lawyer. I feel me jail like a black cloud. I was expecting people like for him to come people like if I know back up all those top AIG them. Maybe I say I go back to home. Nobody can arrest you. How come? Because now Iwaji now everybody don't calm down. Both Ebo son, all of them, everybody don't calm down. This guy when they call everybody don't calm down. Comedy. That guy, they really need to deal with that guy. That guy started with AY, and the May dossier, do some allegation. When AY tried to serve in paper, or your because still a lawyer has no followers. Now how can you be looking for followers just to like your follower image is even followers? Okay, sorry to say this. I'm a soldier. I'm a Nigerian soldier. Understand? I create content as well. Understand? It cannot go. There are many content to create. Anytime I'm free now, there are many content to create. If you go to my page, you can see my comedy, you can see my videos. You must not bring your follow man down. Even though you want to use, see, my brother, he can post a Kobe video and still make your money. He must not talk back against him. Many people like a fearless directors, people like what's it called? Many people like that. My halfway them. Many people like that. This example person. Yeah. They have been like that. Yeah. They are sharing their video. They're still making their money. Yeah. Must you say that? Okay, now in my anger about all those things, I don't have now as a blogger. I see somebody that is abiding by the constitution of the nation. Obuza they call you Isiagu or Jesus. Yes. Odani as a law-abiding citizen. Nobody run out. Police go my ID card. I say I'm one way. I can one way. I see make a bem. I say quarter form task. Then when it is my turn for government to work for me, it's him by Jesus. How? Even those I see maybe for example, I say okay. You want to correct your brother on a mistake, maybe you correct him with love. And the second thing about the mother, as a blogger, if you cannot repost somebody good work, when the person do any mistake, leave the person. For example, understand this? I will tell you the gospel truth. About the reason why I know the Christianity. I won't like to you. I have a bad experience with a one woman of God. I got it after, or a popular woman of God. I have an experience with her that's only a Muslim now church scam. But this man I play Kobe, Merem, I put him yes, like just like a role. Okay. Now I look for people, bloggers, all those bloggers. I have not seen anyone. Okay, let's go big at their church near Mado, Ego. You cannot repost this. Let's go big at hospital. See my Kalola, you cannot repost this. They even go to open the anger. It shows you twist here, short maybe 10 seconds of video. Where you twist here. What is your game? But only the bad ones can the only person now. I will even now. As our own. All the very bad. That's that man. All the very bad.
Ijele na-ekwu okwu a family ọlagacha je Ebuka Obi mba nni ọlagaji ya mba ogwole wayo mba so what can he his pain now? Chinonso Maduka, sorry. Please. This blogger, not a bonny song. Oh, we have and can only me home and there's a woman. Okay, Zeus, thank you. Zeus, thank you, my brother. Zeus Okuru see her biko. No bunny evidence. No, he had a Ebuka Obi megorogi. Biko give with ya na how I etiaka broadcast yetiaka. Thank you, my brother. I don't go on my profile. So I'm very well. Let's go through my profile. I just have so many questions. See ya. Kedu ihe a ihe we Ebuka Obi mere unu bụ no ihe a unu ji eso ya onwe onye ya asị so ya na asị una no fake nse kedu ihe bụ fake Christianity onwe onye force gosi gị bịa ụka. That is number 1. You never understand and chukwu on to onye mmiri furu kwe ka ọ na-eri Igmije na nke Ebuka Obi ogwugo wayo ogwugo nne gị asị gị mba kama na-egwu ụmụ na-abụ ndị Igbo nzi onye bụ ụmụnne gị bụ ndị Igbo ha na-egwu wayo amami na understand mụwa personally ebezim na Jos last year emere ka m join Zion emere m 100 days from the beginning mechaa ya and ejem na Lagos from Jos je mechie ya mgbe ọ bịara na Abuja esikwa m travel from Jos here jebe Abuja and I'm there live. You never understand. And I'm not just branch group. So now, although that no way you can find the bar or no name arrange or no name fake. I got made I got from here from 1,000, 2,000, 3,000. What we're talking about now is individual. Individual. You never understand because now so you have gone over then na gwagi na buza your nisi. That don't know anything but Sarah Ebane Kuje Ebuka Obi. Now, if not because of Ebuka Obi, now Muabu Madino here, and I go me since. Then if they don't want that kind of person, if they don't want that kind of person who fake, how? No, because of no, I'm in the Yabana no fake. Fake how? For the fact, and here, man. God is too busy. Happy your name. Baby, need proof for her right. Baby, make miracle. How miracle is equate na that you could do miracle. But he can't force God to do miracle. Who are you? Who is my God? If you very bad. See, if I'm talking with experience because all the going on by my side. Prophecy. Do any of them? Only go somebody with my in-law. Can talk. Nobody follow that program. That's Zion. Man, the young man. Yeah. Yes. Yes, that young man now located from Jos. One name my friend. Na about Zion. Don't know yes now they follow to him or did serious. Waiting why the serious. Once can 1 year one you better our gathering. Because I know gathering every last Friday of the month. So 1 year why that last time we the gathering. May travel to east. So I'm not home at the gathering. So the our second gathering was that day Abuja. So I am the second gathering. So Abuna the lady. Now 1 year wine and 1 day okay. There and here who dies apart from Alice, that you are right, okay. Sorry, everywhere. Alice, you are right. Ogechi and the others need to be running testimony time program. Exactly. So let people hear. Alice, you are right. Over my testimony, I want to know Zion. I want to know Zion. Man, so many people with testimony. But do not anywhere the platform. Open anywhere something like that platform. Here now so many miracles, so many testimonies. You understand? So you will be surprised, but time comes when time I believe that's not something that happen. So can go back even naga. That young boy on me to run 500,000 naira. That young one now, who first time you Ebuka Obi. The family worry once can be gathering. Man, over the boy accurate. Can you with the arrange? What is arrange? Attire. What is arrange?
How many people see my just something? How many people can you be able to deceive? How many? I was watching one testimony on Sunday. The woman that gave birth to triplets after 15 years of barrenness. Understand? If you watch that video, you can see he will give how many times Evangelical could be for person accurate prophecy. Both the husband name or son name or birthday month. Then after those things now, all you have much ejima Ebuta is slow way arrange get you with matter. What of this on Wednesday testimony? That wins. He watched that wins. In Kambo, but let them pray it. He watched that prophecy, very accurate. Only the signal is twins. So that one of Bukwarenji, I want to understand. Because I don't know. Only that arrange kind of in the millions only help. Why the brokers are not carrying that one? I want to understand. Why the brokers are not saying that one? No. Okay, I'm about at this accurate about this Ndara Oruna ambassador this sister. On web brokers who about it. None of these people carry it. Can you hear this young man that? What? Okay, let me tell you something. Group chat. See, people should not last as a joke. If they allow that guy, he will perfect that thing. No, wait. Can one I put that to you? Can I go say idea? Thank you, brother. Because I bụ Ndi Igbo anyị na-amị okwu amị biko ọ bụrụ onye a na-ekwu onye a na-ekwu ka anyị wee ghọta ebe a na-aga. Thank you. Nwere ike ka mụ na unu nzukọ ụdị okwu a ihe eji maka ya wee bata bụ na achọghị m adị unu mana ọ maka nwanne m nke a bi na si na ya bi n'ugwu Awụsa na-akpọ mata ya afọ na-akpọ mata ya afọ amara m onye ebuka obi amara m onye ọwụ mata ya asa amakwanụ m onye ọwụ mana ị na-eme nke ọ bụla dị mma si too gị anyị chara na-ebu Ndị Igbo onye na-ebu ebuka obi allegation ọ kwado onye na-ebu mata ya asa allegation but ọ nke afọ na ya bụ eziokwu ka a nọ na ntị asị. Thank you. For me, ihe niile anyị fụrụ anyị a na-eme online ebe anyị fụrụ anyị nọ na ihe niile a bụ magic ọ iru nso ụgbara nke bụ eziokwu. Thank you. And iru nso ahụ bụkwa gịnị nke bụ eziokwu bụ nke anyị fụrụ n'anya otu amata ya asị na ọkịta na amata ya na-eme nke anyị fụrụ n'anya mata ya asị agwụgwọ mmiri pepụrụ ọgbabeghị nwanne m ọgbabeghị nwanna m nke ọ bụ n'afọ. So ị na-ekwu nwanne m na-eji okwu a onye na-atụfere okwu a bụ nwanne m nke a na-akpọ mata ya afọ. Na-ekwu ihe mata ya asị mego n'ala Igbo ịghọtago ikwuo nke ebuka obi mego n'ala Igbo ịghọta nwa bụ onye ụka abụ m onye ụka amụrụ m n'ụlọ ụka ị na-anụ ihe mata ya asị na-agwa gị mata ya asị si gị ọ bụrụ na arụ ya gị gaa ụlọ ọgwụ ka dọkịta nye gị ọgwụ ka ị ṅụọ ka arụ gị laa gị ịrapụ inwe olive oil abụrụ ọgwụ nwanne. Wait, have a go. Olive oil mata ya asị gị na olive oil abụrụ ọgwụ ịghọtago na ọ bụrụ na arụ ya gị jee n'ụlọ ọgwụ ka a gwa gị ife na-eme gị ka enye gị ọgwụ ka ọ na gị ịghọtago. Adị m ekwute okwu ebuka obi achọrọ m ikwu nke ahụ achọrọ m na ndị na-agba ụgwọ mana anyị na-ekwu nke Achọrọ m ijugo fa ajụ. Okay. Jụọ m nwanne. Matias na-epreach so that na ọ bụrụ na ahụ rịa gị jee hospital ka ọ gwọọ gị na ọhịa Matias na-epreach akwụ ya na ọ bụghị na-aṅụ olive oil ba. Achọrọ m ịjụ gị
achọrọ m ezi gị na-akọwa gị na Matias na Ebuka Obi ka onye ka mara anya ihe gbasara ụlọ ọgwụ ịga mmadụ ịga ụlọ ọgwụ. Brother, wait. Matias na Ebuka Obi onye ka mara anya ihe gbasara mmadụ itake care of his life, his body, ka onye ka mara anya ya, ka onye na-epushi ya, ka onye ka epushi ya. Matias. Matias. Ihe ọ zara uche ya, obi ya ka ọ zara. Matias ka Obi mara anya ihe gbasara mmadụ ije ụlọ ọgwụ ba. Yes. Brother, wait, jide onwe gị. Onye nwere ihe na onye na-enweghị ihe ka onye na-aka eme explain ka ihe ahụ ọ dị. Wait, brother. Enwere iwe ka a na-ekwu ofu ka ọ na-edo anya. Onye nwere ihe. Ịsị na ọ Matias ka Ebuka Obi. Wait, ịsị na Matias ka Ebuka Obi na-ekwuchi ihe gbasara mmadụ ịga hospital ba ihe gbasara ụlọ ọgwụ. Na-ajụ gị, ajụrụ m gị again, onye nwere ihe na onye na-enweghị ihe ka onye ka mara anya ihe ahụ. Onye ka iwe sị na nwata m ị na-akọ na Ebuka Obi nwere ife karịa Matias ma Matias nwere ife ihe jiri gụwa ajụ onye nwere nkịta na onye na-enweghị nkịta ka onye ka mara anya nkịta. My brother, ajụghị adịghị correct. Onye nwere nkịta ka onye mara nkịta ka onye enweghị nkịta. Ibu anya isi na-atụ mụ abụ onye Igbo from Ọhafịa. Ị na-atụ ilu ị chọghị ịza ndị si ajụjụ a, ị chọghị ịza m onye nwere nkịta ga-akọwara gị ihe nọ n'ime nkịta dara onye na-enweghị nkịta. Now isi na Ebuka Obi na Matias ka Ebuka Obi na-epushi ndị mmadụ ga ụlọ ọgwụ. Very good. Matias ọ nwere hospital n'ala Igbo na Matias ọ rụrụ ụlọ ọgwụ. Stop there ka m bịa ka m saa gị ya nkịta na-aka ịkọwara inu ngwa gee nụ ntị my brother. Matias abụrụ dọkịta. Biko chere. Matias abụrụ dọkịta. Ọkwa gbachi nkịtị ị na-ajụ m ajụ. Matias abụrụ dọkịta. Ebuka Obi abụrụ dọkịta. Ị na-ege m ntị. Matias bụ just individual. Ebuka Obi is individual as a pastor. Ọ bụrụ doctor. And now arụ ya gị jekwuru doctor go. My brother. Okay. Wait. Kezi injiri na-agba ndị mmadụ na-agba ụwa na Matias na-epushi ndị mmadụ gaa ụlọ ọgwụ. Ebuka Obi nwere ụlọ ọgwụ arụọ ka ndị mmadụ na-aga n'ime na Matias nọ outside na-ekwu okwu ụlọ ọgwụ. Ọ dịghị ka onye ahụ rụrụ ụlọ ọgwụ, ọ dịghị ka onye ahụ rụrụ hospital achọghị ka ndị mmadụ na-aga hospital. My brother, can support my do again. Ebuka Obi abụrụ doctor. The position Ebuka Obi nọ ọ bụ na onye arụ na-aya ya dara etu onye atụ ụlọ ọgwụ. Ajụrụ gị na Ebuka Obi nwere ụlọ ọgwụ. Ebuka Obi rụrụ ụlọ ọgwụ. Nsobe gị mụ confuse nwo ịdị right isowekwe mụnwa. I think Ebuka Obi is not a doctor. Matias is not a doctor. But Matias my is brother. This is my brother. Excuse me. Mgbe this brother here just this live video, only one comment on minute. Yes. Office like Ebuka Obi they have my only album. No, yes. You cannot answer this question because you don't know Ebuka Obi. If you know Ebuka Obi very well, what are we talking about? Let me say something. Do you think that every sickness we hear physical? I want to ask this question. Do you think that every sickness is physical? My brother,
Every sickness is a solution. Every sickness is physical, and they have a solution. But sir, do you believe that it's spiritual sickness and a physical sickness? My brother, I'm not Nigeria now. Every sickness will have a solution, and every sickness, because of it has a solution, it have physical. Then do you think that every sickness can be cured by a medical doctor? My brother, I'm not a medical doctor. You now do my hand, a medical doctor. I will then another question. I will then another question. Come again. My mom. When they take child, yes. My biological mother, she suffered it for 2 years. That Attire, do you think it's a normal sickness? My brother, and what if I can't go out anyone? It's not one here catcher. Yes. And what if I a form of advice. Other form of advice. I do no less than 15 questions or when key defend you. And if ever with good points, I did them good advice. Same okay, map wasn't offer. That is only advice I'm taking from you. But what you understand, brother. You why that you cannot defend. All the very, very bad. And another thing you understand. Bible, what I say, a Ghana man can never understand the things of the spirit. For the fact you need the Ghana, I don't force yourself to understand the things of the spirit. I need to tell more of my Amara Mummo, when Mama Behemon, and I buy your board. In my way, that buy your board because in my Behemon, in my phenomenon that particular set. You don't understand. Now, in Joa now, you go to Patagonia, Imo Menana. So for the first name of Menana, money have Vatias name, and besides, let me tell you, you have Matias in a Mauro Menana. Iona part practice cultism. Iona practice cultism, not Omenala. Go and verify. Omenala this and here Matthias Omba or Jason Namugo more. Iona practice cultism, not Omenala. That is number one. Number two, Ego Matthias is may according to Madu no Waburego ya. Ndi Igbo muna again na contribute to ego na-enye then opụtaze na agaghị and all the same the Christian na contribute to ego na-enye. So as from today I am about the whole Christian say that support to Matthias Isiagu to stop it because now I support cultism. My brother, I'm only boga. Araba Foguna said na group Njideka. You are Iburo Oweri Fiji. So come down, let me talk to you. You know the boy from Nigeria, but I'm come down. All the now, Ebuko be a Goku, where and that the same Ebuko be Rurun about Salafic Hospital. Ebuko be where about Salafic water. Those people that Salafic water and we're employing, Nibo Munagina Roreba. That Salafic Hospital and we're Nibo Munagina Roreba. Now, upgrade the job for the youth. Now, on the hospital. Tia says, okay, the company on where. Tell me. No, you are detecting what you don't know. You are detecting what you don't know.
My brother, because what is your own channel? Can't tell you, because Ocha couldn't say, nah, wow. I'm not going to say more online. My brother, okay, for let me tell you. Okay, for let me tell you. Sorry to tell you this, Ebuko being where man that is Bunaba, had for the fact, like people like us. Obuna I you one-on-one. No, I'm telling you nothing but the fact. Obuna I you one-on-one. I have worked that no way. So many reasons. Now, do I finish very if you need to look up to Matthias Exacgo. Cool. Oh, I need to make one I'm telling you. See, my brother. You know why? Do you know what? Your mindset is already somewhere. See, sorry to use this word. If I'm going to antagonist, it may be an insult, but it's true to be like you're already a Thomas. Like your mindset is already somewhere that no matter how like it, you don't care to know. Rather than that, not really believe like that Matthias. That just it. But I'm trying to let you know that all that Matthias civilian, let me go here 10. Let me go back get my 100. My brother, mgbe eziokwu kwesịrị ịpụta ọ ihe na-egbu anyị ọ mgbe ahụ ihe bịarigudo anyị ihe arigudo anyị achọba chukwu ga-aza anyị ka anyị were nke bụ eziokwu ka anyị were nwayọ ọ bụrụ mba ka anyị na-aba ka were nwayọ problem in a physical hospital. That's what I'm trying to tell you. See, my brother, nothing like a spiritual problem. Oh, my brother. Anytime I open a acid, Kitana, Makachineke, Ebuko Biama Pepteng, you will die. Remember you. You understand? Anytime I open it, Ocho no na, Mbobni, they will ask you. Makachineke, Ebuko, actually, make it actually come Chineke. Actually, you just for nothing sake. I'm dragging here because I want to work in cause and Bamba so that now what on Yambu and Kanka, or what anything, and what on Yambu, no such now, Eben Jebuna, Matthias, I put me for Joe Ome. Only for John Maputabaku. Matthias now why I said that no one only sickness, I genuine no. Acquire for Joe Ome. And what if for Joe? And what if for Joe? I hear Matthias, you. I see that now. Open and the Emma. Ocha no Kitana, open with business on him. Ocha no Kitana, even I have family Kitana, mother da Putakitana, signal Nanagi, Meterigi Fenebu. Emma, Yoti confusion na family. Not today. Yesterday, I mean on Sunday, a family man in church. A family man in church. In graduates, mother boy, 2 children CIFM at a sport. Munya Nanakumana with your barrier. So I deserve. Onagoka. Oka Konaga. And the kita na obu no nwe ka onye isi ekpere si wee bịa ba agwa the man see that now na nwunye gi ma no mo ga anwu mbosi bi otu a I get believe ya mana ọkpa church ka ọ na-aga o church ka ọ na-aga ya accident a wee me sorry achika mbata n'okwu a bi kan na-ege no since ekele yo happy sister Easter for everybody so ahụ m ikwuru ahụrụ m ajụjụ ajụrụ gị ịma ihe nọ n'ụwa dede ihe mmadụ ịwa dị n'ime ahụ ana m like mmadụ dị set forward ajụghị ajụjụ ịza ya ịma ihe nọ n'ụwa abụrụ ajụghị ajụjụ ana m na-ege ya since amụrụ nwa na ana m Europe ya ọjụghị m na ajụjụ ịsa ahịa ana m like mmadụ saa okwu jọ saa ya ụpara yes mba ịsa ahịa ọnwụ ajụjụ ajụrụ gị ọsọ ahụ na ọjọọ ajụrụ gị saa ma bịa biko ana m abịa na-aka okwu ịma ihe n'ụwa ahụ enwuna ọnụ Chineke nyere mmadụ a na-eji enweta ọbanihu na family
this word, this matter will never be very sharp. Ebuka Obi nwere hospital. Ebuka Obi na Gwondori. All the make the preaching say, o nwere things. This brother Jagajo, o nwere kind of spiritual things, may have physical. O nwere normal sickness, may have spiritual sickness. My grandfather was king. I na Obieze. And yana gwagi yana ihe mege. Ana eme ndị mana ata mmadụ nshi, ana eme many things. O nwere ha ga-eme, ya na-eme. Even the Bible says, Christ, Chineke na, even when Jesus Christ delivered that woman, wopia most on the name ya. Akiwata. So, Ebuka Obi in the hospital, on a Gondoria, on a take care of many people in the hospital, on a many people or salary, doctors. All Ebuka Roga Lehorga Nambrana. Orga mas. Secretary, My brother, don't guidelines now. Wait, ọnụ ndị bris bụrụ ọtụle ikuku bụrụ ọnụ ike mmadụ na-eme bris chekwuru n'ọtụle ihe na-ekwu Chiredede na Matthias onye dị more lovely and more choga ndị ọgaranya ndị Igbo wu Ebuka Obi onye o tegete na Imo steeti na mmadụ na-arụ secretary hospital na-arakwa ebe old people ga-anọ na-arụ amenities Matthias na-agwa gị ya Ebuka Obi na-arụ na gọọmenti be anyị kwesịrị iji aka ya na-arụ enwe gọọmenti gịnị ka gọọmenti ọrụ na ụzọ mebe gọọmenti ọrụ na ọ dị vijọ aga mmiri ivi gọọmenti Ebuka Obi otego na ka ọrụ ụzọ na gọọmenti ga-asị ha hapụta ụzọ Don't go anywhere. Ebe nọ gọọmenti na-arụ ihe niile opichi na chọọchị nne ọ na-arụ ọrụ nrụcha opichicha na chọọchị ọwasị nwe Europe niile nebe individual ihe nwere individual ihe gọọmenti just support the whole company niile ebe ahụ all individuals company niile ebe ahụ ebe na-arụ ọrụ na gọọmenti enwekwele sọ gọọmenti even the Catholic Church ndị nwe the Europeans ana m sani Biko, I'll get down to Okafo back. That Okafo. All the same request is that was hate mmadụ oki ọ na-ahụ ka ewu ama n'ọbụ ọ dịghị good kebe ga na-ekwu eziokwu gị na-agba bọọlụ agba ebe a ga-agba ebe a dị set forward gba bọọlụ aka ọ bụ na post this our brother ọ dịghị set forward eleghị ga na-akọpe Ebuka Obi na because from million to million where can Ebuka Obi that man is saying souls help many people even quarter even the worst part now mad people now what you know I'm a make a rem you got na Adam can make a rem come man submit to your grace come man me want to small favor if put in a criticize we gonna add more suffering on those people now like this man now I just go you my problem with you okay now overall can life or when you were not believing here that's not the this thing or something like that now when you were but that will be great points I do guard you no less than 15 questions on what of body is that yes, Matthias and the Ebuka Obi, the mean Ndi Igbo.
This man now Actually, the question was gara afọ mata. Ke Matas na negi okay le kwenwe one boy ni that boy na agbere egbe. E wete 1 million. On na ụmụ na Matas kwuru ọ sị na ego ha edem 1 million edem na one side but patakwa side bịa ya rịrịọ. Na ya ka tole akwụkwọ the boy what I say eji mmadụ na-eju ọ na-ekwugbo onwe ya humbleness is good. This boy na-eme ihe ya eme ya onye ihe mega ihe mega onwe omenala Igbo omega. Ime ya bụ omenala Igbo. Onye tinyere ichie because of you agbaghị egbe pụta na ya ayịyọ ka enye instead of kwụta ego. Omenala a na-ekpu okpu n'isi were aga ọjị. Omenala n'isi were agụ ọjị omenala. Agwara m unu enwere m fact the highest thing nwere ike ime gị as a human being ịkparị gị ọ gwa gị ihe imeghe mana mma agwa gị sị gị with the fact a sị gị ihe Matias na practice awụrụ omenala ihe ọ na practice wụ confusing. O nwere ajọ echejuru dị ịma emana ebuka obi onye ọbụla dị jenu onye ọbụla so ekwue onye agala aga n'ihu otu n'ugbo ihe ọbụla mmadụ so gị kwasịkwa aka gị docha ịgala aga n'ihu aka ịghọtara na this man na-help ndị Igbo mgba gị many millions this man spend every day millions ma ndị oke ọrụ ga hospital na-anụkwa ebe ndị mmadụ ndị merere odu ga-anọ free of charge mata mana none of the bloggers cheta ka mbịa brother ba none of the bloggers ndị ahụ ị na-afụ na-ekwu ihe na all else maybe na the Zion media burie bụ na mụ na gị ya anụ but those bloggers none of them na-ebu ihe niile ahụ ọ na-eme nke ahụ a na-ebi ndị nke a na-enyere aka ndị nke a na-enye ego a na-ebie ndị nke a na-akwụrụ ụgwọ ụlọ ọgwụ fada ebie ndị nke so many people ha na-ebie so nke a pụtasị fake arrange nnabịa brother ha pụtasị fake nnabịa ha bịa sị fake arrange then that fake arrange kedu onye megoro that fake arrange ibe wepụtara m ofu onye no isi ebe a ịpụta ebe a isi ebe a ịpụta ebe a isi ebe nye ya ofu onye mere fake prophecy. I want to judge man because I'm actually judged before. See how many orphanage and widows or you know one Senegal, how many people should send the Legos on the my brother. Any of your question, no one answer to it. Any of your question, no one answer to it. See, Omenala. That was Omenala. My brother, keji na eto ndị Igbo machukwu dachukwu ndị Igbo machukwu jagozige ndị Igbo na aka sapụtara ndị Igbo use our youth na mmadụ na-akpọ tradition Matas ga-ebele report Elutu mmadụ isi na-eme omenala ị na-eme omenala izozo okwu gaa ebe a na-ere kọfị na-ewuchi ndị mmadụ ka ha nwụọ ha bịa gome kọfị omenala Igbo. He watched his last program na Nnewi that accident that lady he watched this thing. So ihe ọ na-eme okay for after Udele our topic Udele after Udele another enmity here make one kutoku Matias because I need the part from our topic our main topic Udele. So more personally boy with Oku Matias. So here made you Matias na the enemy of Ndi Igbo after Udele Matias Isiagu. Because the way the reason why Matias Isiagu ejimepụta ebe ihe mere onye Igbo ọ na-ekwu na-enwe aṅụrị na-ejibireti you don't understand, which is very, very bad. And you are telling me that you are fighting for those people. On the guy who over here may see no macaroni joker, macaroni only Omenala was bent. Only Omenala, he can't. Then all guy here want to correct that young man. See, Obuni the far away from the things of spirit. Don't expect to understand the things of spirit because things of spirit he don't understand. Now, I think he only takes a fool to say there is no devil. There is devil. No, I'm coming. He only takes a fool to tell you there is no devil. There is devil. And there is God.
You never understand. Now, oh yeah, I think there is no devil. You have to say no way he can ure. You never understand. Oh yeah, I think there is no devil. You have to say that no way he can spiritual something. My brother, there is spiritual something. And when he spiritual something, he make it's about the solution. When you the solution, a man when he about spiritual something. I swear. But you know, this man saying I'm many people in ministry. Emma, barrier no why barrier no It's on your camera, brother. It's on your camera. Okay, check on can turn. Oh my God. And I full now. Yes. Okay. In my hand on a while. Okay. Yeah, good. So you know wow, woman ultimately but they are I don't know why no one ma you know la Demetri you know la Johnny akuti oga you watch our forefathers ndemini homa you know man so ndemini ojo generation wo ka ma because of their jealous, because of the way they think. Jenna, my if visit my profile, if my profile, if I've ever say that now, Ebukobi, you are my Lord. Hey, what's about that? Why would I say that Ebukobi is my Lord? Go and browse. What is the meaning of Lord? Lord, what you look up to? That's why you wake it up. His Lordship, Bishop, even your woman, your husband. In the local, how had the meaning of the road? So never, I want the way they think. I don't know the way they think. When I hear again now, this this time around everywhere, especially now being Ali Igbo, Chin, Ejimana Igbo, Udele Fetukwe, when Nigeria, the whole Africa, my name, that relates to because here make this time around, here in a Sudan, Goma, here during Noah, when they are preaching the gospel, repent, change your evil ways. Here again, many of them like Matthias, none of that, but there is no Jesus. Many of them say there is no God. But when the time reaches, they say, I know. You go reach very start, you go say, all of them go say, and they watch those our youth now for A to Z. For sorry to say, Matthias now we take go now it's regular. They think like by and the concern now the other and I'm in a cup of rice and who look because you are quiz. I'm watching every day one cup of rice or 1 yam. That would not be poverty. Our forefathers before they don't do it. Guys, hapụ n'okwu Matias anyị mana Matias bụ ịma na ọ nwere ihe bụ mmadụ werele okpiri na-akụ n'ala nwaanyị na-agwọ abụ n'ọhịa iwerelu ifuru agwọ wuru okpiri na-apịa n'ala nwaanyị na-agwọ agbabago ọfịa so Matias agwọ agbabago ọfịa All those thousands of followers, where are they? All those thousands of followers of Udele. Mandara say ride on. Where are they now? All of them, where are they? I believe Udele will connection. I believe you. The guy we ordinary sergeant the police number. The guy we I believe you. But they believe in that guy before I bring out before personally, but I bring out my time, my this is only page and this is my page. Matthias na-eme ihe a n'ụzọ ziri ezi Matthias na-eme ya n'ụzọ ziri ezi ya sị Matthias pụtara na-ekwu na biko ma anyị na-eme omenala Igbo with love biko ndị onye maga ahụ biko ka onye ọbụla pụtara na-atụrụ anyị ego ma ndị na-abụrụ ma ndị na-eme ya n'ụzọ ezi na-akọsaka ma edolu mmadụ ikwu this boy na-eme ya na-afụ ya anya this guy the whole people the whole world ga support ya but ọ bịara na-emezi ya with ya Antichrist way name in a good way. Guys, because press like and this in okay, love button. Okay. Press on this in on a hang. Like a love button. On a hang, go hang yourself. Yeah. So this man name ya mu le madam. O jo na mu efuka mu but onye na mama na agakwa high. Let him mother maka how many millions because that project that bam na Anambra free of charge. Now obodo the name ala this country the name and Italy so onye ndara nine ana ị ga ama onye nwe nara bro ga debe one place ihe Ebukobi Chime
ndị ara ji n'ọnọcha ị ga-ama ndị wunde ekpọrọ ha deme ha one place a na-agwọ ha ana ile nwa ga na-agwọkwa ha na-ewetekpe dos medicine na ọ ga-echekwa abroad na-ebute ya na-agwọ ha ọrịa gị na onwe gị ji ọnụ na-ekwopụta ọrịa ka onye ji ọnụ na-agba egbe ọtụrụkpụ osisi nwa ọrịa goriri mgbe ọsọ na ya eji ọnụ na-agba egbe so ọ dịghị good like that. Let him do it in a good way. Or would he be again wish mother bad way? So, guys, please, let's quench Ihabasara Matthias. Let's quench it. When we have what we are talking about now, because before na ataya ba okoko ike populu ashe dia na gbo ya onu so time ha ga-abụ udele a ga-abụ ụgwọ kama ọnụ time ya ru a ga-abụ ya ọnụ mana this udele I jere maka ya bịa. What I'm trying to say is this: ndị ji udele ego ọgwụ ọ bụrụ na ndị ji udele ego ọgwụ na ha na-enweghị ego ji eme ihe a anyị tọwa na ego udele nọ debe ahụ ọ bụrụ na udele nọ die ọ bụrụ na udele one is this: there is nobody now supported, there is nobody love Ebuka Obi na agbasighị ike. Onwe love Ebuka Obi na agbasighị ike, anyị gbasiri ike. Ndị love Ebuka Obi ihe ga na-afọ landlord. Yes, I'm telling you the truth. Ihe ga na-afọ landlord. Then but if pụtazie efu ụmụ eke uke bris brọtle then ha na-agwa onye karịrị ha okwu eri ha because of n'igotara data 1000 naira or igotara data 10,000. Let me just put it like that. Give that na page pụta na Facebook na-ekwu ihe ọbụla ọ sọrọ gị because of na obi gị gwara gị na onye awụ nọsọ eru aka na ọ gị erughị aka. Now anaghị emezi na Jehova ga-ekpe ikpe. Jehova na-ekpezi ikpe because of ngịnị. Jehova mere ka anyị mara na ọ nwere ihe dị ka Pita. Jehova mere ka anyị mara na ọ nwere ihe dị ka Pita, and Pita ji mma nọdị n'ime akpa ebe ihe na Jizọs nso na-aga njem. Ihe were mma tinye n'ime akpa ya ime ya ebe gị ntị ime ikwu ya ebe gị ntị ebepụ gị ntị. Ndị Zayọn na-akụ Zayọn na ndị otu ebepụ gị ntị. Ebuka Obi wuru ekpere kpechie gị ntị gaa ya ji ikpe ntị gaa ya ekpechie ya gacha ikpe gị ma na iwolu onye ofu ntị. And after ibe ntị kịta na after ibe ntị kịta na the next one obo ebe gị ntị aghọ gị anya ebe gị ntị aghọ gị anya onye aga na-eme the next one. So kwadowe na njike onye na-send request send onye again, okay, send again. This man, this guy till like o ji ọnụ kwuturu onwe ya. Ị ga-egbu mmadụ gbuo generation na kọtọ Ishi. Ịma ị na-ekwu ya ọma na nwere ndị ịma ihe nọ n'ụwa ịma ọ dị ka bịa gị na-ekwu ka na-ele mmadụ na-agba ọ dị ka onye omege na-awụ ihe mgbe egbe na-efegharị ọkụkọ agbụrụ ya na-agara egbe burula ọkụkọ na-etu wo ihe dị na otichara bụ egbe buru ọka alama na egbe bịa gburu ọkụkọ egbe bịa buru ọdọgụma gba ya nkịtị ya sị na ke onye gbara m nkịtị ka ntọ akwara ka atọghala nwe ya so onye na-abịa ebe ile ekwu na ya ga-ewure mmadụ ya ga-egbu onye agbu oke ndị na-ekwu ihe ndị that power nwere na ka ebe almost 2 weeks na akọnebere ha and the case ya rikwa otu ọ dị o ji ọnụ kwute ihe egbu ya onye gbagasi nwa ọna n'ime ya ọnụ Udele ka na-ede statement because Udele jụrụ ọnụ ya sị ọ ka na-ede statement ọ sịrị ndị polisi Udele sịrị ndị polisi dat na ya na-abịa na ha desakwụrụ akwụkwọ na ya achọghị ya degide statement na asị na akwụkwọ agụla na ya achọghị ya so ediri trela butere ya akwụkwọ ọ ka na-ede ọ dechabeghị ọ ka na-ede make statement. So onweghị onye ọbụla ji ya na onweghị onye ọbụla ji Udele na steshọn na Udele ji aka ya jide onwe because of na ọ ka na-ede statement agwụbeghị. So nna ihe ebere ọfụrụ na-ebu too much of hyping ka mgba ndị sogbu gbapụ Udele ihe ebu fans ya ọbụla na wọl flo dị ya mụ na-akpọ heri chimesi ọ nwere ya na-akpọ dibịa aka na uche ọ nwere ka a na-akpọ blessed dom ka ihe a ndị soro dufu Udele at a point sef ị gaa na page Udele ka ọ nọ live broadcast ala asị ya abeg no harm anybody o they are even begging him not to harm Ebuka Obi thinking na o nwere ọsị o nwere echeji na nwere this Facebook dị ka o nwere echeji na
ndị na-asọpọt guy na onwere ke pụtara na English ka asị that they go say nye this guy ka ji eme case kwa ga pụta no ọ na page ndị mmadụ ka ha na-agagharị irishi Udele na Udele will come out. Udele will come out stronger. Udele will do this stronger. Na page ndị mmadụ ka ha na-akpagharị. One night after for welcome. Ibia Europe pastor, Ibia Europe Nandekano. Imagine Nandekano mechina just preaching. When again wish when go can I put it there. It will die with permit. Only put no a back on. I don't remember I got the fish idea. Take and go make and the very are not. These people you are not fighting as an activist. You are not fighting as a blogger. Only people who can your page now, page is reason okay. No reason. Okay, just 1 minute. 1 minute. 1 minute. Think on what you Okay. Okay. I know. Okay. All the division also concentrate na who here dey one them. Assuming na Udele when on a fight the man, there's no way people will not come out to stand for it. My brother, honestly, I did illustrate Udele. We can do yourself. To put about yourself. How about in that place? Because the guy has no good reputation. Now, I'm not about me. All our warriors, over his goal percentage. Understand? I believe him hope. No one will come back stronger. If Udele is really strong, you're not supposed to spend up to 25 hours in that place. In fact, Udele with connection, as he claims, he's not to be coming to court from home, not even from prison yard. So that goes to the lab. We need to just Facebook match online courses can back on getting. But this guy John kutre onwe aro emoti no boy na village if you get na go ahead if na village na get na gige maybe get somebody me sort of fun na get say agman chere apega afia gemene you will see me, I will deal with you, maybe I will deal with you tomorrow now maybe the next 2 minutes when you have one I get money arrest because you Johnny. He got take it up. My brother. Yes, my brother. Actually, one guy before. Understand me? Before he was talking at the favor of Matthias. Let me tell you, Matthias is a criminal. I'm telling you true. Do you know why I'm telling you? Do you know why I'm telling you this? Also, I teach Omenala buzeziokwu. Can you do Omenala on a teaching that? I'm wait on Agwafa. Omega Igbo now. Ali Igbo. So many people they believe God that no Igbo kite. Umuntakri, he have influenced young people, young youth. Understand me? Obri Bumado, Igbo kite. He believe that na Igbo ogu bi ifege make inwete ego n'ụwa. Na kosa say na left and Ali Igbo now. Hatred. Understand what left and right. Understand what I'm telling you? Listen, if I do something other than I don't know why this kind of things spring up from Ali Igbo. Our youth, don't believe that you can struggle and make money. No, but the Igbo, understand me? Igbo kite. Maybe in a go kite now. Definitely, I demand that you are a human being. Understand me? No, Yamabu. You see how people are dying, people are missing. Na Ali Igbo na na-eme Omenala bụ zezoku. Ka ife Matthias na-etichi ndị ahụ dị. Ọ na-etichi falsafa na Omenala Igbo na ị ga-aga ọjị, ị ga-eje ọjị wee kpee ekpere, a ga-awa ji, a ga-eme mmeji. Obifa ka ọ na-etichi. Amaghị m ife that Matthias na-etichi ndị a. I don't know. I am confused. Ọ bụrụ okwu n'isi ọ na-anọ ọjị. A na-enyekwa ọfere na n'ụlọ ụka.
a na-enye offering then ọ sịrị ha na-enye ọwa dị dịte na ọfra na-enye na chọọchị ọwa dịte na ọfra na-enye na chọọchị o nwere ncheju a na-asị omenala Igbo a na-ekwu omenala Igbo ka Igbo omenala ịma ya na bụ omenala Igbo because etụrụ m togide n'ala Igbo ebi n'ime ihe ọjọọ ndị oke ndị aka ekwe kpọpụta gị si ihe i mere ihe ọjọọ aka ekwe si ndị Igbo adịla ma bịa akụ ekwesị lekwe onye a lekwe arụ o mere arụ lekwe Christmas onye ọbụla bata eme omenala eme eri ji ọhụrụ eme amenities but ihe ọ na-preach na awụ hatred and antichrist. That's not omenala Igbo. No, I'm going to preach hatred and antichrist all that is good, but it's destroying our youth. And if argument, listen, argument to affect oh, and I tell you it will affect you because youth because they are convinced now that not the best way to succeed in life. Abu Makachuku, he can believe that he believe that there is no God, no problem. Understand me? Can't believe that. He believe that no, there is no God. Niggas have no the best way to survive in life. No problem. But don't use it to influence the young ones. I want America, New York. Understand me? So, my brother, a lot of things now happen now. A lot of things now happen now. We cause it by ourselves. Okay, a lot omenala bụ ụzọ eziokwu. Mgbe omenala bụ ụzọ eziokwu now, hapụ ndị ụka now. Leave Christian alone. How do you can preach on your own now? They preach if I preach only convince moto dana uzo is not njoka. O when if I njoka na o when you the world you were born or what anything no bula you have to be out of point. What of point? This is my problem with him. What also talk at you. Which also no na over Gamagi, Okuta Papogi, as soon as Okuta Gabogi. I'm just out of thought. This Ebukobi is trying to bring a brand to Igbo Land. Now help people. He's helping people. Apart from on a help on the mother. Ebukobi have reconciled a lot of things, a lot of families that have been broken. Ebukobi have been helping people. I see that okay now Ebukobi na Ijele hospital. Ebukobi go to the hospital for checkup. He built the hospital. What are you talking about? Imana. Oh, Mazin Ndi Igbo na Bondo Sabo. Mazin Ndi Igbo no Sabo Ntike. Yes. Yeah, Sabo Ntike. I give for all of Sabo Ntineshia. Half of Ebukobi Ororo Hospital. Half of here. Only an Ororo Hospital can ask that not about the medical hospital. No, there is no hospital. Matthias na Brother Bikobi alone didn't mean to Ndi Igbo, not only Ndi Igbo. What I saw Matthias, that's okay. Ojunkata judge like when you last Gaja Sonia Zankata when Catalonia more experience. Ila vuru. Hey, to Nah, Almabia, nah, Ebukobi on hospital, nah, Panalambra. It's just Ebukobi would go now, would go to by our general hotel or hotel, minutes. On hospital, hospital. They carry off on the mud. Hospital Matthias or hospital Matthias or Matthias, you watch Matthias, those scholars, those young boys, Susana, like guy, Matthias catches by home and we came one there. No one get one there. No, listen, if I know where my brother, but that man is using people to enrich himself. And these gullible people don't know. They don't know. All these gullible people, they don't know. Understand me? In my pain, you number one. Hey, Jesus.
Christ. Matthias, all you what about Igbo. I will tell you why. I tell you. Normally, yeah, I won't I didn't open I about Udele. Mala, always something this guy make. How can you open your mouth? The way seen that before. He had poor man office. You must denounce Christianity. That word alone. Forgetting that Omenala people don't accept foundation. 85% of them go that place. Both of them are Christians. Now, but don't wait to you. Oh, wait to you. People come up. People come in. Only referana Irakwa just or pastor. They no Matthias. They meet Matthias. Raya. I have what 10 million. Matthias, okay, let's see. That guy is the most confused. No Christian. No Christian. See,